Sonyo woka fobodo gunu dezie ni melo kamalo ni febolo fun ogulago no umunna mu ifoye na meno dujano ifoye na medu jano ifoye na medu jano mu ibo no maputoso umu igbo ba ifoye na meno dujano ifoma na ya gbala akwụkwọ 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 ụmụ igbo bae ụmụ igbo nụma ifo bịalụ n'egwu a ka ngọzọlụ n'obodo si dọgụ mmịata na mụ nwanne m no mmịata na mụ ka nsi edenu mmịata na mụ nne m ebe ahụ ya ka nsi bịawo ụmụ onye nwe egwu ụmụ igbo nụma pụta ọsọ ifo onye na-emedu ejenu ụmụ ibe ya ka anyị na-agba ụgbọ ụmụnne m ifo onye na-eme n'odu ejenu idu ifo onye na-eme n'odu ejenu nna m ndọkọgwụ ogolo nwanne m nna ndonu ekene ya nwa mmụọba bụ nwanne m nna ndonu ekene ya onye ọma nna dị nna ndọkọgwụ ogolo nwanne m na mmụọba ka isi eje ezoghị omume ekene ya nna m ndị ọkọgwụ ogolo atụ onye ilo ndụ ogolo ọnwụ 1 na mmụọba agụ Orient Petrol Company Port Harcourt branch mekene yo ifonye na-eme n'ọdụ eje n'ụlọ ụmụnne m ifonye na-eme n'ọdụ eje n'ụlọ nna m ndọkọgwụ ogolo onye ọma ezoghị chukwu gozie ya n'ụlọ ifonye na-eme eje nna ndonu mekene yo n'isi na nkenere gị ezioli akụ gị akala nna m ndị ọkọnkwụ ogolo osodieme akụ mekele yi ya na chukwu ebuka nna m ndị ọkọnkwụ ogolo mekele yo ifonye na-eme n'ọdụ ejenu nna m ndị ọkọnkwụ ogolo nwanne ezoghị chukwu gozie yo isi na nke n'obere nwa gị chukwu ebuka bụ nwanna m ndị nwoke ọgwụ ogolo nwanne m ezoghị chukwu gozie ya ayo mama ayo gogo igbo n'ụmapụta ọzọ isi na nke n'elụgo arọnụ bụkwa na nwoke ọgwụ ogolo arọnụ ọkọgwụ onye nnọnụ mekene gị arọnụ ọkọgwụ ogolo nwanne m onye nna chukwu gozie aduga 1 of ụmụọbana mekene yi ọgarụwa na mmụọ oeloji menụ n'isi na ikenekwe injinia Gabriel Nwachukwu ọchịla ọzụa 1 of Anam ụmụnne m ifonye na-eme n'ọdụ eje n'ụwa injinia Gebo Emo Gebo ugozie yo Gabriel Nwachukwu ọchịla ọzọ onume ekene nna m ndị si m kene ezoghị onume ekene ụmụ enwe egwu mgbe ibo onume apụta ọsọ ekwumegwe kemeze nwanne m kota chukwu gozie gị ekemeze obiọra nwanne m chukwu gozie yo ekemeze obiọra nwanne m ezoghị onume ekene
mezie kota akpụlọ ya nwe ọlụ wan na mmụọ ọba na mụ ụnyam eze egwu na-ekene ya esi na kenele gị Chiezie Obiora Iroko Igudu sonyo wọn ka fọbilinu dezie na imelụ ka mmalụ n'ife fọlọfọ n'ọgụlagụ akwụkwọ Igbo numekene ife onye na-emedu ya jenu Igbo numekene gị Chiezie Obiora onye ọma onye nọ numekene ya biko nọdụ mma ọnwụ na-egbu ọzọ ya gbudokwu Iroko anaghọ onye nọ numekene eke mezie esi na nkenele gị Nkiru Obiora arali isi oke ụmụ nwanyị ezi mama Chibụzọ nwunye ga emezie ma ekene ya ka anyị bụla egwu nwe kenezie nke mezie nwanne m na mmụọba ya ka isi bi ụwa gị onye ọma ka emezie onye nnụnụ m ekene esi na kenelụgo Joseph ụmụ Obiora onye amụma na Lagos nwanne ego onye nna ekene Joseph bụkwa nne m Obiora onye amụma na Lagos nne m Ezeoye Chukwu gozie ya esi na kenelụgo Dr. Onyekwele Nwachukwu Onyekwele Nwachukwu na mmịata na amụkosi Chukwu gozie iro n'Igbo n'ụmapụta ọzọ ka anyị were egwu nweje mmụọ ka anyị jee zuteze n'ọgwụgwọ Nwachukwu Ezeoye Onumekene ọgwụgwọ Nwachukwu na mụziamụ ya ka isi ọgwụgwọ Nwachukwu ụtụ na-agba osisi ekene ya sonyo wọn ka fọbọdogunu dezie na imelụ ka mmalụrụ n'ife bọlọbụ n'ọgụ ụmụnne m ife onye na-eme n'otu eze ọka ojede anyị na-ekene Sir Elias Obeze Interpol International aka na-ekpube ụlọ okpueze ọfụmiatana m ekene gị Elias Nwabeze bilinu Interpol nwanne m Interpol n'ụmapụta ọzọ Eliamanụ nne m Interpol Chukwu gosi egwu onye ọma Interpol nwanne m aka na-ekpubu n'okpueze onye ọma Interpol nwanne m aka na-ekpubu n'okpueze n'ụwa Chukwu gozie ihe onye nọ n'ụmapụta ọzọ ife onye na-emedu ya ejenu n'Igbo n'ụmekene ụmụnne m ife onye na-eme n'okpu ya ejenu Elias Obeze isi na nkenele gị John Nwasa Ọba Abuja Odu 1 na Nam mekene gị na mebula egwu nwekenezienu John Nwasa Ọba Abuja ma na nwanne m Odu Onumekene gị onye ọma Abuja nwanne m onye nnụnụ mapụta ọzọ ife onye na-emedu ya ejenu ife onye na-eme n'otu ejenu ife ọma n'anya gbara akwụkwọ ife ọma n'anya n'ọkpara akwụkwọ ụmụ Igbo bụ anyị Igbo Onumekene Elias Obeze esi na kenele gị Dom Chinwoba Expert Domingo International man na mebula egwu nwekenezienu onye ọma Dom bịaka nnanụ onye ọma Dom Chinwoba Expert Domingo nwanne m International Chukwu gozie gị nwanne onye nnụnụ mekene
mụ na anyị bụ nwanne o ya nọ n'ụmapụta ọzọ ahịa okokoko mụ ịbụ n'ụmapụta ọzọ ife onye na-eme dụrejenu ife onye na-eme dụrejenu egwe sija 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 ado lego ibudu de na mebule egwu nweke n'ezienu sibrelo kekenu material no mekene wa material wanne spolo no mekene na mwe welo mu ebe awe ya kisi go sibrelo keke eze bu na fa mekene yo this na kenelege his wife ekene okeke osodi emago mekene yo sonyo won ka fobodogunu dezie ni melo ka malo ni ve folofu nogo laguno ife folofu go laguno mu ibo no maputa ozo umu ibo bayenu mu ibo no mekenegi I said tokoye wanne ezo yo no mekenegi I said tokoye mekenegi ezwa mu enwelo mu abuso Odogun na Lagos na nye bụ lego nweke n'ezienu aise tokoya Odogun akpụchukwu gozie ilu onume ekele gị o chukwu mọnụma ọzọ chuma peta nwanne chukwu mọnụma ekele gị ịgba awọlọ nna ya ezoghị onume ekele n'ụlọ ya chukwu ma peta awọlọ nna ya one of umemu anam nesi na kene ezoli akuge madam ori chukwu ada Jesus ekele yo na nye bole gbanwe panyenu mmịata na mokasi aja mmịata na mokasi bụ wọmọ ụmụ ya enwe ego mmịbụ n'ụmapụta ọzọ ndụ ayokokoko mmịbụ n'ụmekene ọnyọma Sunday bilinu Sunday bụkwa nọ nwanne n'eke ike n'obodo oyibo ipola si na nkene gị nwa matiri ọnyọma ọzọ echukwu gozie eju isi na nkene Sunday n'eke ike n'obodo oyibo and his wife Nkiru n'eke osodiema weloji menu sonyo won ka fobodogunu deze ni melo ka malorun ni fe folofu nogo laguno ilebu na ma bada wanlem ezo nu mekene wo chukwu emeke bu wokumefu na wanlem na moba ya kisi do ilebu na ma bada ezo chukwu gozie ifo ye na medu ye jenu ifo mananya no kpala akwụkwọ ifo mananya kpala akwụkwọ ezo onuma putozo umunne ifo ye na manodu jenu umunne ifo ye na manodu jenu esi na kanalugo onye ka bụkwa no wamo awusa biali bo wonlem awusi bo nu mekene ile buna ma ezo ese na kene ese na kene lugo ile fo bukwalo wambada ile fo wambada ezo yonu ma putozo ifo ye na medu ye jenu ni bonu mekene idu na ye bole gbanwe panyenu mudora kanana kanjezu to ya dikokute wamwala ozo ezo yonu mekene nlewo nyedi kokute ezo yonu mekene gi yebu mbobulei ezo ye chukwu gozie na chukwu gozie go oyedi kokute nasi na
nwanne dị na mba ọ na-abụ asị n'isi na nkenele gị ezi Oliakụ gị Madam Elizabeth nwanyị Mama Arize ya na Mama Chibuike Tieliskwari Ifechukwu obele nwa Igbudu na nye bụla ịgbanwe kenezienụ onye ọmụ onye dị ka nwanne onye dị ka onume kene amụala ọzọ zuo ya onume kene Igbudu obego onye dị ka Okwute n'isi na kenele gị onye ka jụ ike na South na nye bụla ịgba kenezienụ onye mụ ya ka nwanne onye konume kene gị nwajobe nwanne m ike na South nwanne m Chukwu gozie ya ezi omume apụta ọzọ oke ọchịdị eji egwu awane kene Chikelu Okonkwo Elias Omemma na Nimo mekele yo na nye bụla ịgbanwe panyenu na Nimo ka anyị na-eje nụ ka anyị jee zutezienụ Chikelu Okonkwo ezi oyi Chukwu gozie gị Elias Omemma na Nimo ya ka isi bi ụwa go Chukwu nọ ya n'ogo ezi oyi Chukwu gozie Chikelu Okonkwo nwanne ezi oyi omume apụta ọzọ Chikelu Okonkwo na Nimo na-ekene yo n'isi na nkenele gị lọlọ gị Amalachukwu Achalugo nwanyị ọma Osodi Ema na-ekene yo n'isi na nkenele gị Barrister Okonkwo Okwuluọra na Anambra State Agbalosiangele 1 na Nimo Chikelu Okonkwo ọ sị na nkeneghị na nye bụla ịgbanwe kenezienụ Barrister Chuks Okonkwo onye nọ n'ume keneghị Chikelu ose na nkeneghị ezi oyi onume keneghị ya ọmụ onye nwe egwu Barrister onume apụta ọzọ ụmụnne m iwe onye na-eme n'odu jenụ onye ọma na-ese nwanne m ana-ese bụkwa n'ọka nwamma ọbụ agụ nwanne m ezi oyi Chukwu gozie ya Chukwu gozie gị salụnụ ya ka ị na-abụrụ Olise nwamma ọbụ agụ nwanne m iwe onye na-eme n'odu jenụ ife onye na-eme du ya jenụ zero omume kene gị onye ọma bụ ọnị nwanne m nụ iyi ọrịa ya ka isi ebe ụwa Bobu zero nwanne m ezi oyi Chukwu gozie ya Ebonyi zero na nye bụla ịgbanwe kenezienụ onye ọma abụghị nwanne m abụghị Chukwu gozie abụghị ebe ọgbọwa Nweze Chukwu gozie ya abụghị ọgbọwa ọmụeze na mmekene ya ife onye na-emedu ya jenụ sasonume kene onye ka nwalọdụ nwanne m muziamụ ya ka isi ejenu gị Chukwu gozie ihe ka anyị nwere egwu nwekeneze na elesi ya makola nwanne m na mmịata na mụ ka o si do elege ya makola nwanne m ezi oyi Chukwu gozie elege ya makola na nye bụla ịgba kenezienụ onye ọma nwa bụbụkwanụ nwa Chidokwe onye ọnịcha nọ nwanne m otibilo n'ume kene gị Chukwu gozie gị ife onye na-eme n'odu ejenụ aga na-ele egwu otibilo n'ume kene gị Music Seller otibilo n'ume kene gị nwanne onye egbuchi nwanne ezi oyi onume apụta ọzọ nwanne Okechukwu ezi oyi onume kene gị Otinado esi na kenele gị ezi Oliakụ gị Beatrice Chidokwe
Ojugo ka na-echere eze Osodiemagu nwanyị mmanụ mgbe agụ na-agụ di ya ekele ya na anyị bụ ụlọ ịgbanwe panye nụ na mmụọba ka ije kele n'odigboba igbo odigboba ogbochi ogbugbo n'ume kele gị omela ya na-atụlụ ezi ọya chukwu gozie gị n'enu enwe mmete ezi ọya chukwu gozie igbo odigboba onye nọ n'ume kele chukwu gozie ya nwanne m ibe onye na-eme n'ọdụ ya je n'ụwa ife onye na-eme dị ya je na ndụ n'ume kele gị ọ nara ndụ nọ nwanne m na ndị chukwu gozie yi ọbatụ na-adị mma onye nọ n'ume kele ife onye na-eme dị ya je nụ ife ọma na ya n'ọgbara akwụkwọ ife ọma na ya gbara akwụkwọ na ndụ n'ume kele ọbata ibudu bole gbanwe kenezienu keneti nwa chali kendo nume kene gị ogo balọrọ gị na-egbuzi n'ọbara nwada mọbe nwanne m ezoghị onume kene biko kenele ma nakwe nya belili ejike ego nwoja agụ nwanne a na-eso onume kene biko kenele ma tiga nwada mọbe nwanne gị na mmebole gba kenezienu chujekwu nwanalo ọsụmabila dị ezoghị arụbụ nwenila ezoghị onuma pụta ọsọ ifonye na-emedu ejenu ifonye na-emedu ejenu ifonye na-emedu eje nwanne obugo bụ ụlọ nwanalo na mmịata na mụ nwanne m ebe ahụ ya ka isi ejenu chukwu gozie ya nwanne ezoghị onuma pụta ọsọ ifonye na-emedu ejenu ifonye na-emedu ejenu emba male nwanne chukwu gozie ya nwa mmụọba ike bi n'oke ezi nwanne m chukwu gozie gị ezi oyi chukwu gozie ya n'ọlịa mba male mmụọba nwanne chikele nwa mmụọba chukwu nọ ya lụgị ifonye na-eme n'ọdụ ejenu ifonye na-emedu ejenu ifeọma na ya n'ọbara akwụkwọ ụmụnne m ifonye na-eme n'ọdụ ejenu ụmụnne m ifonye na-eme n'ọdụ ejenu mmanwụ ebule nwe ifonye na-eme n'ọdụ ejenu igbudu na mma ebule egwu nwe kenezienu ọ na-abụla agwụ na mma igwu ya ka isi bịa onye mma igwu ime na-apụrụ chukwu gozie ezigbo onye mma igwu ezoghị chukwu gozie isi n'aka n'elugo ọnwụkwe bụkwa na nwanjaba ike n'ala dị nwanne ọnwụkwe ego n'ume kele ọnwụkwe njaba nwanne m ezoghị onume kele na mma enwere ụmụ ebe ahụ ya ka isi bụ chukwu gozie ya ezoghị onume kele ahịa okokoko mgbe igbo n'ume agbawago ifonye na-emedu ifonye na-emedu ejenu anyị nwere egwu nwekele ụgbajango n'ume kele ịbụ ụgbaba okiri n'ume kele ifonye na-emedu ejenu ifonye na-emedu ejenu ụmụnne m ifonye na-emedu ejenu igbudu na mebula egwu nwekenezienu injinia na-enwele m ifeanyị onume kele ọmụ onye nwe egwu injinia onume kele ifonye na-emebi eje ifeanyị biko ụmụla ya n'egwu a ọmụ onye nwe egwu ọkọchidene na anyị ebula egwu nwekenezienu chode mmeze ọkakala n'igbo nwanne m anọma chodi bilio ọkakala n'igbo nwanne m chukwu gozie gị ifonye na-eme n'ọdụ ejenu
ifo yele medu eja chudo no mekele no ya wa mi bo o ye na tukuno ya lo o mo ewe mi bo no maputoso o mo ewe mi bo no maputoso kakeneze igbanugo igbago bukwa no nwoke etime nwoke okwe etime mmyata na mo kisi be yola yake na lujebilu ebe awo ya kibi acho ego igbago okwe etime she can never die chukwu gozie ye nwanne m ezo ye chukwu gozie ye n'olianu igbudu nwanne nnalo mekele yi kakenekwe my old secretary JDJ wanamu Joshua mekele na nyebula egwu nweke n'ezienu onye ọma ma osita okelenu ezoye chukwu gozie nwammiata na mụ nwanne onye nnụnụ mekele kene ngesi nwanne ngesi nnụnụ mekele onye ọma lostonu mapụta ọsọ biko kenele m ọbale mụ hebnonu mekele hebna et hebnonu mapụta ọsọ ifonye na-emedu ya jenu ifonye na-eme n'odu ya jenu ifeọma n'anya gbara akwụkwọ ifeọma n'anya n'ọgbara akwụkwọ chukwu gozie ego ezoghị onume kene gị hilebule m abada nwanne m na mmụọba ya ka isi n'ụwa ezi nwanne m ije anyị na ọ ga-abụ ije udo ezi nwanne m nụ ifonye na-eme n'odu ya ifonye na-emedu ya jenu mụ ibo n'ume apụta ọzọ igbudu na mebula egwu nweke n'ezienu onye ọma mụ Chinedu ibuchelu nwachimọba ajakwa aka nwanne chedonu mekene gị ụfọdụ jeli ndị aje nnata ma gị lụlebe abụbụla ike nata nọ Chinedu nwanne m ezoghị chukwu na-enu gị Chedu Chinwoba ifonye na-eme n'odu ya je n'ụwa biko lotu ụmụnne gị na ifonye na-eme n'odu ya je n'ụwa ụmụnne m ifonye na-eme n'odu ya je n'ụwa ifonye na-eme du ya je mụ ibo n'ụmapụta ọzọ ifonye na-eme du ya je mụ ibo n'ụmapụta ọzọ nwanna ụsa nwanne m Patrick bụkwa na nwanne odogwu n'ala gị nwanne Patrick onume kene nwanna ụsa nwanne m zoyo onume kene ụmụnne m ifonye na-eme n'odu ya je n'ụwa ụmụnne m ifonye na-eme n'odu ya je n'ụwa onye ọma ma ndị nwanne ezoghị onume kele gị barisa nwanne m ezoghị biko kene chunwu ike gayoyo nwanne m gayoyo biko kenele m welusi nwanne m nwake onume kele gị ka lota ajamboli onume kele gị nwamụọba agụ ezoghị biko kene ọchelema mabayọsụ nwanne ọchelema biko kene Chinedu Chedu Cross nwanne m ezoghị onume kele ifonye na-emedu ya ja Cross onume kele nwamụọba agụ zoghị onume kele ifeọma na ya bara akwụkwọ injiniarịn n'onume apụta ọzọ omenụ na fine onume kele ka nje kele dị egwu ndị abụbụ ndị aicha ya mma nwanne mbara ezoghị biko kele Pikolo nwanne m zoghị onume kele chukwu gozie ifonye na-eme n'odu ya onye ajụjụ n'ọbụ ife Pikolo onume kele bọghị nwanne m Suwale onume kele biko kene Jarad kene badi nwakpụ nwanne badi kene Laskobo onye ọma kobo onume kele. Subscribe to our YouTube channel. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.